onye zuru ihu onye ikpasoro da agwa iso tishe esogam ihu na onye ji ọnụ ọjọọ iji esogam a na-egotere igwe. Which have been calm for long now. No, mama, onye dị harsh. I have been harsh for ages. Following you. Mana harsh for ages. Gị na-akọ ihe ị na-akọ. Ya nwoke ị na-apampam. Ya nwoke ị na-etu unu m. Ka isi m uche na mgbe m didi na nke a ma ọ da na ihe ga-adị mma gị jiri ọnụ I don't know. Clara kedu ihe na-eme gị? Na off I want off you now. Ọ dị ego. Kọdụ Igbo mụrụ nsọmama ọzọ nke a bụkwa iji wee mee ka gị bụ onye na-ege ntị mara na ụbọchị echi na-abịa abịa bụ Satọde bụ abalị 23 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya. Ndị ụlọ mgbasa ozi Eko FM ga-abụcha kpọmkwem n'obodo Avon dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo maka ihe omume anyị bụ Oje zuru obodo. Ị bụrụ onye obodo Avon chebiri anyị ọ ga-ahịọtụ ahịọtụ. Oje zuru obodo ga-ada n'obodo Avon n'ụbọchị echi na-abịa abịa bụ gịnị Satọde. Latest 9 o'clock kpam anyị amalitego ese na a ga-eburu gị na Boris aga. Asị m ị ga-akwọ m n'azụ. Eme na arrangement ndị aboki abụọ. Asị m ị ga-akwọ m n'azụ. Ga-eji osisi dọrọ gị. Dọrọ gị na Boris ahụ gawa Avon. Hapụ m, leave me alone. Aga m mụnwa na-arịa ọrịa okwu ga-abịa kpọrọ gị n'azụ. Don't worry, I go manage. Ịdịbeghị ready na ahụ. I go manage the West like that. Manage wetin? Ike gwara. N'ihi ya ịbụrụ onye Avon chebiri anyị kpọmkwem na Central School Field Avon. Latest 9 kpam anyị amalitela. Cheta na onye ọbụla chọtara ya bụ Oje zuru obodo achọtala 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya. Onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ga-esoro bịa n'ụlọ mgbasa ozi redio anyị n'ụbọchị Wednesday ikpeazụ nke ọnwa a anyị nọ n'ime ya. Anyị agba ha ajụjụ ọnụ jukene ha njirimara obodo Avon ihe na ihe obodo Avon na-asụ na nke ha na-anabata ihe mere obodo Avon ji wee bụrụ obodo magburu onwe ya. Ha enwe ike kọwara gịnị ọha na eze ama mme na-aghọta ya bụ ihe ọ wee eko na-eme ya ọ wee eko na-eme ya ịma ọ dịla ada ọ wee eko ọ na-adịghịla ada gị nwa ma ihe ị na-eme gịnị ime ihe ị na-ege chebiri ya anyị maka na aga m ana ebe ahụ Clara ga-anọ ya onye ukwu na onye nta iji anụ olu ha n'ụlọ mgbasa ozi Eko FM ga-anọcha ya n'ihi ya ma ndị midia anyị ezesekere na edima ị ga-ahụchafa ncha chebiri anyị ka ọ dị n'ụtụtụ a nwaanyị ọma o nwere otu ajụjụ anyị chọrọ ịjụkene ọha na eze na-ege ntị ka anyị leke n'ihe ga-abụ ọnụ mmiri asụ ha ị ma na abịara m bịa chọpụta o nwere ka ala anyị abụ Naijiria na-esi eme ihe ọ na-abụ ihe mee mgbe ahụ onye ukwu na onye nta na-aba onye ukwu na onye nta na-aba mana ọ nọrọ ala ihe dị ka abalị abụọ ma ọwa atọ ya mara ndị Naijiria ahụ ị chetala mgbe a na-erebu fuel n'ọnụ ego 800 900 anyị na-etikwa mgbe ahụ na ọ karịala all of a sudden erewezie 15 1004 1380 ọ ka nọ ebe 1350 ugbu a ka ọ bụ 14 iruo na village o nwere ndị na-erecha 19 otu lita ị mana ya bụ ihe amara na ndị Naijiria nobody dey complain smiling and suffering. Okay. SS onye ọbụla ya bụ ihe amarala ha ahụ nobody dey complain again ọ dịla okay the price adịla stable nchịkọta okwu wee bụrụ na highest currency Nigeria enweghị ike ịzụta otu lita mmanụ ụgbọala and the Nigerians dị gịnị comfortable achọkwara m ime ka ị mara na onweghị ihe ebe ị hụrụ ọha ngechala ndị ndu anyị achọpụtara ha na Nigerians are comfortable with the price n'ihi ya ọ bụrụgodị na ha ga-ewetu ya ha ga-ebu ụzọ jụọ ị na-ewetu ya n'ụdị ole ndị ọ na-akọmplen ndị ọ na-enye mkpesa kedu mere iji ewetu ya ọta ka ebidoro rewe ya gị sị ka iwetu ihe ịhụtụrụ ihe rere ya ọnụ n'ala Naijiria rituru ịhụtụrụ ihe rere ya ọnụ asị ihe agbagotere ọrituo ọ naghị eji ike eme na Naijiria n'ụtụtụ a ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ enye gị ọkwa onye isi ala Naijiria naanị otu ụbọchị kedu ụzọ ihe atọ kpọrọ aha ị ga-agbanwe
enye gị ọkpa onyeisiala Naịjirịa naanị otu ụbọchị sị ngwa mewe ihe ị chọrọ ime, kedu ụzọ ihe atọ kpọrọ aha ichere bụ nsogbu Naịjirịa ị ga-agbanwe? Nke a bụ ajụjụ anyị ji wechaa n'ụtụtụ a n'ihi ya bụrụ na ị chọrọ izibatara anyị ozi na WhatsApp anyị, jiri akara ekwentị abụọ 07074913438 07074913438. anyị nọkwa live na Facebook n'ụtụtụ a, gawakwa na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 klik ịkpam kiriwe anyị ebe ahụ, maọbụ gị dị naanị Eco FM jiri capital letter dị Eco FM naanị klik ịkpam zibatara anyị ozi, like kwa share ya, ọ dị oke mkpa. Uche anyị nọkwa na YouTube na Instagram, oke otu Eco FM aka ị ga-ejikwa enweta anyị. O wee bụrụ ya, onyeisiala Bola Tinubu ahọpụtala nwa okorobịa dị afọ 39 39 years bụ ọkammụta Segun Oyina dị ka onye rejistra ọhụrụ nke otu bọọdụ na-agụ maka ule eji aba mahadum bụ JAMB. Ya bụ ọkammụta Segun Oyina ga-anọchitezi anya ọkammụta Ishak Oloyede bụ onye ọnụnọ ya dịka onye rejistra nke otu bọọdụ na-agụ maka ule eji aba mahadum bụ JAMB ga-akụrụ ọnụ n'abalị 31 nke ọnwa Julaị na-abịa abịa, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Natasha enwetala mmeri iji ọkọlọtọ otu pati PDP azọkwa ịnọchite anya mpaghara Kogi Central. 2027 otu pati XDP bụ nke Shehu Gaban nọ n'isi ya ahọrọla nwa amadi aha ya bụ Akim Atanda dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onyeisiala Naịjirịa n'afọ 2027, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ iwe na ọnụma mere m ji yie egwu ịgbagbu nwa afọ Naịjirịa ọbụla mere m vidio ebe m na-arụ ọrụ, ka ya bụ onye uwe ojii yiri egwu ịgbagbu onye ọbụla mere ya vidio ebe ọ na-arụ ọrụ kwuru. Otu pati APC ekwupụtala osote gọvanọ steeti Lagos bụ Ọbafemi Hamzat dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa gọvanọ steeti Lagos na ntụliaka elu afọ 2027. Ndị omekome egbuola otu nwata akwụkwọ steeti Imo na-aga ihe ọmụmụ nọọsịn, aha ya bụ Wendy Achụmba, ebe ka ọ dị ndị ọrụ nchekwa anwụchiela otu onye n'ime ndị omekome a. Otu pati APC akpọpụtala onye ya na Wike na-erikọ ma na-aṅụkọ bụ Ogundụ Kingsley Chinda dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa gọvanọ steeti Rivers na ntụliaka elu afọ 2027 na-abịa abịa, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ gụchala onye ihoriho onye aparị bụ onye ga-ekpete n'obubo ahụ eboro m na ana m arụ ọra Tinubu ọrụ ka Kpamkpaso kwuru. Tụnyerenụ Tinubu vote ma ọ na-abụghị ya o nweghị kpakam ọchịchị etiti ga-arụ n'ala Igbo ka Ụmụahị gwara ndị Igbo. Ụmụahị zukwa n'ike. Ụmụahị nọgide otu a ma anọgazi olu ya bịa tuo otu ọ ga-akụ ya kụọ ya n'isi ihe a gbuo anyị. Ka anyị were egwu ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka, ihe na-eme anyị si anyị n'aka, onye atala chụpụta. Asị m ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka, ihe na-eme anyị si anyị n'aka, onye atala chụpụta. Ama m na-aghọta ụtụ na-egbu ọjị dị ọjị gịnị n'ahụ. Ụmụahị Ihe na-eme mmadụ si ya n'aka. n'ụwa
lee n'okwu onye Igbo na-ekwu na-achọ ịkọwara anyị lee ihe ọ na-achọ oke Clara nwoke ọchị ihe ọ pụtara bụ na which means onwe ihe dịka democracy. Thank you. Maka na abịa na democracy onye ọbụla ga-enwe onye obu n'obi ọchịa mana at the end of the day otu onye mee march I continue from there. Thank you. Ya wee mahi na-achọ ịkọwara anyị na onwe ihe dịka gịnị democracy or by force. You want force us. Ị ga-amanye anyị amanye si anyị bịa tụnyere Tinubu ọwa anyị bịa anaghị force ihe ndị a force. Uche ma ihe choice ọ ihe ebe ị chọrọ ịtụnye gị etunye. Ụmụahị if you want tụnyere dị a tụnyenụ akụ ndị ọzọ ka ha tụnye ebe ha chọrọ ịtụnye. Ị gaghị amanyenwu ha. Ị gaghị amanyenwu ha nụ. Onye chọkwara na ịtụnye Tinubu ị gaghị amanye ya sị ya jee tụọra Peter Obi ma ọ bụ onye nke oke otu favor ya efefe ga ya ebe ahụ ọ fụta ko favor ga ndị ọzọ a na-akọ oke ihe ị na-akọwa bụ na otu Tinubu wee onye isi ala ya arụkwala kpakam n'ala Igbo maka na ndị Igbo atụnyehụrụ na ya vote gị nwa na-ekwulite okwu a gị nwa kwesịrị n'okwu a na rumo gị bawa so onye ga-ewelite ụdịrị okwu a jọrọ njọ otu a okwu dị otu a si gị na ọ na-apụta mgbe ị kwuru ụdịrị okwu dị otu a okwu a ru Tinubu ntị ru ndị ọzọ ndị agbụrụ ọzọ ntị kedu ihe ị chere na ihe ga-agbata ha n'obi ha ga-ama ka gị na ha abụọ ga-esi na-emezi ihe ama m ịghọtara ọ dị ego nwaanyị ọma kwasị ọsọ gwụchala onye ihuru ihu onye aparị onye ga-ekweta na ebubo ahụ a na-ebo ya na ọ na-arụ ọra Tinubu ọrụ ọsọ bụ onye ihuru ihe onye iberibe mekaniki ekwezi anyị mara ndị wụ ndị ara anyị amawụzi onye wu onye ọ dị ego ka ọ dị nwaanyị ọma n'ụbọchị ụnyaahụ ka akụkọ nọ wee kpọpụ na finally otu pati APC akpọpụtala onye ya na Wike na-erikọ ma na-aṅụkọ ezigbote oyi Wike bụ Kingsley Chinda dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọ ọkwa gọvanọ steeti Rivers na ntuliaka elu afọ 2027 na-abịa abịa ka ọ dị ndị niile nwechara mmasị ịma ya bụ Kingsley Chinda aka n'ihu ewezugachala onwe ha na ya bụ ntuliaka elu Similala Yifubara bụ gọvanọ steeti Rivers ewezugala onwe ya Tony Cole ewezugala onwe ya onye nke a na-akpọ George Kelly ewezugala onwe ya si ngwa Kingsley Chinda gawa ọ nọ n'obo gị ama mme na aghọta asị ahala ya wee ihe si ya mee gịnị si ya gawa the cap fitri ya na till they talk na ọkwa ya ka ha zuru ezu wepụta ọkwa gị malitere oyibo no wait akwa ha zuru ezu wepụta ya no o nwere okwu iwelitere ugbu a yes ireziri a disturbing topic no wait uche okay akwa otu pati APC ji aka ha họpụta ya awe ndị ọzọ mere ihe screening mana ha zuru ezu wepụta Ogundu Kingsley Chinda that means onye the cap fitri ewe m na-ajụ na gị welitere okwu the cap ịma cap dị na ụdị oduka ka ikpu na ewe m na-ajụzi gị sị the cap fit am I don't know. Na APC will go ask. APC now will go ask. Oh, where be will okay. Second John again now. Ma the cap fitri ya. Can you bring them out? Leave me alone. Can the cap or the oversize? Now when you enter, we go no. Makamba patakra Fubara the cap as your feet para ya. Now when the game starts. Fubara bazie who say na cap or the oversize. How the too hot. Ama mme na awọta ebe anyị na-aga. Ama mme na awọta ebe anyị na-aga. Ị hụrụ nsogbu Naịjirịa. Ya bụrụ na a ga-akwụsị ndị nọ n'ọkwa ọchịchị iji aka ha ahọpụta onye ga-anọchi anya ha. Ala anyị ga-arị mma. Nsogbu anyị na-enwe n'obodo a ga-ebelatatụ. Maka na ahụghị m amamihe dị na mmadụ ga-achịcha ọchịchị ya na-prepare another person ga-anọchi anya ya. Gịnị bụ the preparation? Ka onye ahụ meetie terms and the conditions o ga-enye ya maka na ọ ga-enyerịrị onye ahụ terms and conditions. Otu chebichi ma ihe ahụ by voting. Okay. Ozi by selection. Ọ wụla by selection. Otu party APC anaghị ịmakwa ebe dịgasị iche iche emere ya na consensus. Ịma steeti ole APC mere consensus ji kpọpụta ndị ga-azọ gọvanọ. Emeghị dị ịbịa atụwa oke vote. No.
ọwụ iji wee gwa gị ogo ala anyị bụ Naijiria mere gịnị de opinion the masses egbugo ya. Thank you. Choice the masses eme na gịnị egbugo ya. The masses enwezi voice. Ọ wụ onye aka anyị chọrọ gawa. The masses now is voiceless. The way things is shagaga. Ọ dị egbewe. Mana ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute nye ndị na-amaghị ya bụ otu pati APC ekwupụtala osote gọvanọ steeti Lagos bụ Ọbafemi Hamzat. Ya nwawu deputy kedu aha ya nke gọvanọ steeti a. Ya nwawu deputy ya dịka onye ga-ejizi ọkọlọtọ otu pati ha azọkwa gọvanọ steeti Lagos. Already ya nwe onwe ya pụtara sị na ọ Hamzat a ka ọ ga-ewepụta ga-anọchi anya ya. Babajide Sanwo-Olu. Okay. Ọ sị na ya nwe onye ga-anọchi anya ya. So ịhụna na at the end of the day APC awepụtakwala ya na steeti Lagos. Without saying no, ịba stress wa osi onye ọbụla gawa dịka go and rest anyị ahọrọla onye anyị chọrọ onye anyị chọrọ. Ole buru ụzọ tiwe ya na elia na ọ onye a ga-anọchi anya ya. Natasha enwetala mmeri iji ọkọlọtọ otu pati PDP azọkwa ịnọchite anya mpaghara Kogi Central. Iwu ọchịchị ihe onyonyo vidio mere ka Natasha ji mee march ga-ehụ ihe a na-akpọ demokrasi. His people turn out in mass. Thank you. But PDP o ji pụta nke nwe ike ka nke Turaki. Ọ nke nna amaghị. Because ka ọ nke Amechi. Ndị ahịa Makinde. PDP na-adịzi ụzọ atọ. Ka nke Clara. Wee bụrụ ya inweta ndị na-akwado Natasha ha akụrụ n'ahịrị sepụta n'igwe. Uchele m agwa gị ahịa ọma na-ere onwe ya. Okay. Nwaanyị wụ ya o zuru ka eme ọ kwụ ọtọ ka pensụl. Emechi ụzọ esi elu. Nwata nwaanyị dị oke. Ndị be ya ezepụta n'igwe. Ozugbo. Ga-ịhụ demokrasi in action. Mekwara nọ iruo na ndị mpaghara ebe ahụ ọ na-anọchite anọrọ na o wetala wifi ọhụrụ. Ebe ahụ ugbu a gawa they buy data. Natasha mere ya. That means Uche go see perform well. Mama Mbanye, if Natasha can do this, I can still do, can do well. Mbere so ọ na-esi na ngarama ije nwata ama onye nke ga-atụ ya okike. Calm down. Ebe ahụ ị ga-amagbu ndị gị na ha ị ga-eji biil magbuo ha maka ịwa ọma biil. Yes. Uche Muwaki. Yes. Ga-eji biil magbuo ha. Gị na-akọ ihe na-akọ. Kodila anyị la akwụkwọ akụkọ Daily Post. Okpu Bature kwuru na Kpamkpaso na-arụ ọrụ Tinubu ọrụ gosiri nnọọ n'ụjọ na-ahụ ọma jijiji ejidela ọchịchị dị ugbu a n'ala anyị ka otu Kpamkpaso ya movement kporo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mwepụ ego mkponye aka fuel subsidy bụ mmejọ mbụ Tinubu buru ụzọ mejọ ka onye ji bụ ọkọlọtọ otu pati SDP jizọkwa onye isi ala Naịjirịa bụ Adewole Adebayo kporo. 2027 otu Labour Party ga-eji azịza zakọrọ mmeri na steeti Abia ka sinetọ enyi nna ya Abaribe suru aka n'ala ma dee n'ire bụ akụkọ na-ada wideluku n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọgba aha ya bụ Abibu Yakubu adọkpọrọla onye bụbu nwunye ya gaa ụlọ ikpe n'ihi ọjụjụ nwaanyị ahụ jụrụ isi n'ụlọ ya pụọ dịka ọ gbachara ya alụkwaghịm. Ụlọ ikpe enye n'iwu ka egbuo otu nwoke ọgba aha ya bụ ndị Frek Isaiah Nelson site na mkpogbu maka igbu ọyị ya nwaanyị na steeti Akwa Ibom. Ọzọkwa ndị Frek ọzọkwa akụkọ wee na-akọ na amam onye nke asị na-eme birthday nke nwoke amamọsọ were fonu nke nwaanyị ya cheki ihe nke nwaanyị ajụ ya na-emewa ihe a na-alụkwa ọgụ ya were isi nwaanyị agba n'ala. Ozu nwaanyị eme gịnị adọrọ kemgbe afọ 2025 anọ na-ekpe ikpe a ya bụ okwu erutezie n'ụlọ ikpe ukwu steeti Akwa Ibom bụ ebe a nọ chabi ikpe
nyezi iwu ka egbuo ya site na mkpugbu ma ọ bụ ewere ndụdụ bụ nedo injection jidogbuo ya ka ọ nwụọ maka na ọ bụ ihe doro anya na isi anaghị aka isi ibe ya. This is a murder case. Ka ọ dị nwaanyị ọma otu nwoke ọwa aha ya bụ Abibu Yakubu adọkpụrụla nwaanyị ya gaa ụlọ ikpe. Gịnị mere? Ọ dọkpụrụla onye bụbu nwaanyị ya maka na ọ gbara ya alụkwaghịm. Ọ bịara bịa divorce nwaanyị ya si ya lawa na ọ lụjugo ya. Enough is enough. Nwaanyị ekwechiri gbiri ka egbe m n'ụlọ ya. Ihe awo ma alụmdi na nwunye. The man si alụju na ma the woman si alụjubeghị. Okay. Oh, ihe ma ha okay, ihe angle chọrọ ije ihe angle chọrọ ile ya anya. Nke nwoke alụjuola mana nke nwaanyị sọ alụjube. Okay. So onye ọ ga-eji nwayọ medo obi. Mee ya nga ọ ga-awụ nke nwaanyị sọ oke ngwa ekwela m onye ọwụla alawa. Ịlụjuola mụ alụjube. Okay. Nke nwoke asign na ọ lọgọla out ma m ya lọgụbe m out. Okay. So onye a ga-eji nwayọ. Ihe na-akọ bụ na a ga-enwerịrị agreement. That agreement must be there. Nke nwoke ekwetele na ọ lụjuola ya. Nke nwaanyị alụjube. So make him calm down. Nke nwoke ahụ wee gbazie ya akwụkwọ n'ụlọ ikpe si ya ngwa ya ji zara ọnụ ya na ya si n'ụlọ ya ma egene pụọra ya. Nke nwaanyị si onwe ya ebe m na-aga. I know they go anywhere. Ịlụchala m bụ na ịlụchala m mgbe ị na-asụbarị m ọwa ịmaghị. Ya asụbarịcha isi ya gara. Onye ga-aga ịlụzikwa. Ọkwa angle nchọkwara ile ya bụ ihe anya. That's another angle. Thank you. You made the point. There must be agreement. Thank you. Between the two parties. Uche maybe na ke wanya mochicharara yomo. It's a lie. It's a big lie. Ị ga-alụkata nwa. Ị ga-alụgide ya. Nwụrụ ọkaikpe ga-ahụ maka ikpe a. Aga m asị gị na nwaanyị gị si alụjube. Give am extra time. Thank you. Extra time. Ịma agbacha bọọlụ a na-enwe added minutes. Bịa nwee extra time. Thank you. Tupu agba penalty. Mara onye ga-ebute iko. Ama mee na wọta ike gbara. Ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị. Otu ule Jambo ewepụtakwuo na ya bụ okpu ule dị 279 279 results bụ nke ha jichiri kemgbe esi. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati APC na steeti Kebbi ejikọtala aka kpọpụta gọvanọ steeti ahụ bụ Nasie Idris dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa gọvanọ steeti Kebbi na ntụliaka elu afọ 2027. Ndị uwe ojii steeti Gombe achọpụtala egbe AK-47 dị 119 119 AK-47 bụ egbe ezuru n'otu ebe ọwụ a na-eli ozu na steeti Gombe. 119 AK-47 ezuru na graveyard ebe a na-eli ozu. Uche ala arụọla. Ọ rụrụ arụ. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anya naraki nọọsịsa gị na ya bụ ajụjụ anyị jụrụ gị sị enye gị ọkwa onye isi ala Naịjirịa naanị otu ụbọchị asị gị wụọ president for one day. Kedu ụzọ ihe atọ kpọrọ aha ị ga-agbanwe? Soro ibe gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị. The emperor, the conqueror, the champion, the lion. Hello, baby.
si ngwa Clara today anyị na-eme gị the president of the Federal Republic of Nigeria. Okay, aka awọ were microphone nye gị weta ọnụ gị close. Okay. The Federal Republic of Nigeria. Kedu ihe ị ga-emere ndị kedu ihe ị ga-agbanwe? Good morning, ladies and gentlemen, distinguished Nigerians, honorable ministers, ọ nke mkpụrụ gị ikwu. Kedu kwana ihe ị ga-agbanwe kwuo ka amara ihe anyị na-akọwa? At this point, anyị ọ gaala aga ma na-eri na this point. Dị egbe. Mana nwaanyị ọma ajụkene gị sị gịnị ka ị ga-agbanwe ma ị bụrụ onye isi ala Naịjirịa naanị otu ụbọchị, na kedu ihe pụrụ iche ụzọ ihe atọ ị ga-agbanwe? Kedu nke ị ga-agbanwe nwaanyị? Ihe ndị m ga-agbanwe nke mbụ ihe gbasatara enweghị nchekwa n'ala anyị bụ Naịjirịa. Okay. Ama agba mmiri gba ọbara bụrụ onwe m kụọ n'ala ịhụ na ewetara gịnị ogbugbo ma ọ bụrụ na ewetachaghị ogbugbo tara ọchịchị mana a ga-enwetarịrị ụzọ a ga-esi belata ya bụ ihe maka na ọ karịala. Anyị leba nke enweghị nchekwa anya hụ na enwere ihe emere iji hụ na ebulatara ya bụ ihe. Nke abụọ wụ aga m eleba anya n'ihe gbasatara iji nde naira ego iche nkwa mmadụ na-ejicha 100 million iji gba ofu tiketi bịara sị enwere ndị na-enweghị ụtụka ego ahụ 100 million na ihe na-amaghị ma ị ga-enwe ihe win ma ị gaghị win ọ dịkwa na ego ị ga-eji eme achụnta vootu ka iji gba naanị tiketi. I will look into that aspect. Hụ that na onye ọbụla dị oke apịala gị aka hụ na ị ga-eme ihe a chọrọ hụ na ị ga-azụtawa ihe a tụrụ gị n'ahịa si gị were tiketi hụ na ebiri akwụsịrị ya bụ ihe. Ị ga-akwụsị that rubbish. Yes. Okay, go on. Thirdly, aka ịhụrụ ndị a na-abịa ha ele nwaanyị tapụrụ ya n'ike kwasoghị ihe n'ike. Aga m eweta iwu tara ọchịchị a ga-enye onye ọbụla nwara ya nwa ihe a ga-eme gị inwe onye ọzọ ga-anụ pete ya. Ịhụrụ ebe mụnwa na onwe m onwe ka m si wụọ onye isi ala Naịjirịa ihe mbụ m ga-elebake n'anya wụ nwaanyị na-ama nwoke bill unnecessary. Ị ga-anọ ga-esi nwoke gotere gị igwe gotere gị ọkpa gotere gị anyị nwoke na-anwụ you don't care. Weta mic ahụ close to my mouth. Yes. Nwoke na-anwụ ị chọghị ịde ịma ma ọ dịkwa ndụ ma ọ ga-anwụ ga nwoke na-ata na-azala gị nwaanyị ahụ ekpechiri na-ama ya bill. Aga m eleba anya na that aspect. Okay, number one. Nwaanyị ịma nwoke bill. You don't talk am. N'ọchịchị m a ga-eme ya eradicate. Thank you. Ị hụrụ nke abụọ ị hụrụ ihe gbasata kparanụ abịa na ihe dịka otu ụlọ nzukọ omeiwu House of Assembly anwee naanị otu pati ebe ahụ. Uchenna si no. Thank you. Ọ gbara ọkpụrụkpụ. Enweghị m ike ya n'ọchịchị m aga m emegharị ukporo iwu ahụ. Uche ewepụla ọnụ na mic tinye ọnụ na mic leta ebe mic. Bring that mic close. Nke atọ ị hụkwara president iji aka ya ahọpụta INEC chairman. Thank you. N'ọchịchị m ọ lara ka nanyị. N'ọchịchị m aga m emegharị iwu Naịjirịa. President ekwesịghị iji aka ya ahọpụta INEC chairman. Thank you. Maka na onweghị onye ga-ahọpụta onye ga-egbu ya. Thank you. I rest my case. Ga-ewepụ mic nọ. Na me dey interview you. Uche na what for you? Ewepụ onye nta akụkọ maka esi agba. Lee ka isi were mic ahụ na-egbu ịga m n'ọnụ. Jee mụọ ọrụ aga ejo. Gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a. Eme gị president Naịjirịa kedu ihe ị ga-agbanwe? Mgbabuli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị soro ibe gị zibatara anyị ozi na Facebook gawa ebe ahụ gawa na Facebook chọwa Eko FM kliki ịkpa m kiriwe anyị nke a kụchapụla ọnụ ebe ahụ n'ụtụtụ a. Ụtụtụ ọma uche m na Clever ọnụ. Ndewo. Ụtụtụ ọma Clara nwaanyị mara m. Ndewo. Bọlachi. Ọnwa mbiri ka m gbuo ya na nkenke. Gbuo na nkenke. Ọ bụrụ na nye m onye isi ala nke mbụ so ama emepe bọta. Okay. Aga m ekreta ọwere ọrụ. Aga m eme ka ihe gbasara mmanụ ụgbọala ntatalata. Ọ bụrụ na-eme ị ga-ahụ na obodo ga-arị m. Ndewo. Ekreta ọwere ọrụ ọ bụrụ na nke ekreta ọwere ọrụ all this insecurity n'obodo a agadịcha like that because
mmadụ nwe ihe ọ na-arụ ọ ga-enwe taịm ịgaji akpawa mma na ihe ndị ya dịrị n'ugwu ukwu mma dịrị onye mma ihe ọzọ wee hụrụ ihe enweghị ntụma agwa gọọmenti ịhụrụ ndị dizebra na-enweghị a na-arụ depepụ a na-enye ha ezigbote ọrụ so that ka ha mara na ha n'obodo a ndewo ya gaziere gị nọ nwoke omenyo ha na Facebook anyị na nke a si n'aka Kachisin ekpuwa ọsị anyị welcome to have na ha dị ready na ha dị ready. Oh my God, clock it, we are coming. Amami na wata Kachisin sị anyị bịawa o. Anyị ahụ na nke gị n'ụtụtụ a udo mezue nwa anọsi ike ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ịhụrụ ya nwa na onwe ya oge eleba anya na ụlọ ọrụ industries ya ọ ga-arụ ụlọ ọrụ industries leba anya na agụmakwụkwọ akwa ị na-aghọta na okwu gbasatara ọkụ latrik ọsị Chineke gọzie anyị ya gọzikwa gị nọ udo mezue nwa anọsi ike ịbọọla chie. Good morning, sir. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma, sir. Onye na-ekwu okwu Mr. Enye Chukwuibe from Njaba local government. Okay. Enye m president Nigeria for each one day. Ihe mbụ ụzọ m ga-ebu ụzọ emere m mkpawo 1. Imeji economy of Nigeria. 2. Ime ka enwe ihe banyere maka insecurity. Tight. 3. Inwude the whole big men no na Nigeria put into cell because without people to into cell. O nwere ihe ha mere gị ọha ma dobere gị ọnọdụ ọjọọ ka ọ gị na anaghị m aghọta. Yes, na ha demere Nigeria ọnọdụ ọjọọ. Ndị big men demere Nigeria ọnọdụ ọjọọ. Ihe na-ekwu. So ihe na-ekwu ndị big men demere Nigeria ọnọdụ ọjọọ. Ya wụ na-ewepụka ndị big men. Nigeria ga-adị mma. Like mgbe mere na Ghana, iwe ka Ghana dị mma karịa Nigeria. Why na Nigeria ka Ghana ihe nkata nwere? Yes, so ihe mere nji chọọ ka ya wụrụ na eme ya ka ndị business a ntị ihe na mkpụrụ adị megbu ha egbu a na-eti ihe na mkpụrụ ha anaghị ahụ confess ọghọta ihe megana hụzi ọdịmma Nigeria fọ na-erere izu ekwesịrị igbu ha egbu. Kedu onye na-adị ego o wee baro ya iwe na-ewe onye ọbụla n'ụtụtụ a ka ọ dị na Facebook anyị na nke a si n'aka Chidi Ehieze ọ sị na mbụ ihe ọ ga-elebake n'anya bụ ikposa ndị uwe ojii Naijiria na ya nwa abịa dị ime taịm kọwa ogologo akụkọ nke na-arịa onye ka ọ na-ekwu ike gboro anyị ahụ na nke gị nna dịkwa Ifeanyị bi ọsị Uche na Clara ụtụtụ ọma na-eme ya onyeisiala Naijiria naanị otu ụbọchị n'oge ahụ na ihe niile a na-azụ na Naijiria nọ naira ka eji eme gịnị azụ ya oge leba anya n'okwu gbasatara nchekwa na gịnị ọkụ latrik anyị ahụ na nke gị Lily Chris ọsọ ụtụtụ ọma Uche na Clara na-eme ya onyeisiala Naijiria na ọ ga-arụ ụlọ ọrụ refinery kwụsị ọnọdụ enweghị nchekwa arụ ọrụ mmepe obodo iji hụ na oke wapụtara gị na ohere ọrụ ya gaziere gị Lily Chris. Ịbọọlachi Uche na Clara. Ụtụtụ ọma. Oke zọnụ aha m. Okay. Amụ onye ọkwa aka bụ nke dị na Chimobodo Ogwe. Ihe mbụsụ m ga-eme bụ aga m enye Nigeria 24-hour electricity. Okay. Mmiri ga na-agba ebe niile na Nigeria mmiri na papụ ya ekuru mmiri ṅụọ. Chere kene o 24 hours electricity na-ekwu okwu ya ichetakwala na o nwere mgbe onye isi ala gbara anyị sị and by any means necessary you must have electricity. Ọ gbara anyị ya agba mgbe ọ na-eme achụnta vote. Mgbe a kwụchara ya jee n'oju ọchịchị were sola dị jegbe mkikiri ọwụ okwu achịkwa okwu ọ ma na ihe kwugo okwu achị. Okay. Mmiri ga na-agba na the whole Nigeria ebe ọ bụla ijire gị gara paịpụ kuru mmiri ṅụọ. So aga m make sure na enwere healthcare ebe Nigeria ga-ejegbe onwe ha. Aga m ekposa Nigerian police sisibadịa ha. Senate president ọwụghị onyeisiala ga-ahụ maka ya otu oge si apụta. The INEC chairman ọwụghị onyeisiala ga-ahọpụta ya. Otu ihe ndị ọzọ m ga-eme atịrịsị ndị ya kwuru okwu ndị otu terorist posa ahụ ebe ọbụla ha ndị agha. Ndewo ikwu dịkwa chipo omume rara ahụ maka anyị chetala mgbe onye isi ala na-aba
na-aba ihe ọ bakwara ihe Tinubu bakwara mgbe ọ na-eme kampen ihe Tinubu bakwara na ndị erigbugo anyị na ndị erichago ego anyị na ndị amaburichala ha ego anyị and by any means necessary you must have electricity. Ọ gịnị na-eme ugbu a anyị ahụ dị mmụgharị mụọ na-aghọta ebe anyị na-aga gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Ọla Gold ọsụtụtụ ọmụche na Clara ọ sị ya bụ onye kachisi obi nze na-akpọ ọ sị ihe mbụ ọ ga-agbanwe bụ iwedata ọnụ ego a na-ere mmanụ ụgbọala bụ fuel ọsọ ọ ga-agbalịsi ike chụpụ ndị omekome ma hụkwa na o mere agụmakwụkwọ taa ọchịchị ọ sị ndewo na nke a sị n'aka Comrade mgbe bụ Israel ọ sị ọ na-eme ya onye isi ala Naịjirịa otu ụbọchị ọ sị ọ ga-ele ndị niile ndị chịrịla ala ndị ndu niile bụ ndị chịrịla ala anyị mgbe gboo ma ugbu a ma ndị ka nọ n'ọkwa ọchịchị ugbu a na ala anyị bụ Naịjirịa nwụchicha ha niile kpam ọ sị na ọ ga-agbanwe ihe gbasatara nchekwa netwọk ndị ọrụ nchekwa anyị na ọ ga-agbanwe ka ndị nchekwa si eme ihe ha na ọ ga-elekwa ebe niile ndị uwe ojii na-enwe checkpoint ha lee ya kposaa ya malite na nke a dị n'ụzọ agbala kposaa ebe ọlachi ọ dị egwu ọ n'ebe ahụ n'ụtụtụ a ya Uchenna na Clara ndewo anyị dị mma o ndewo amụ kachisin ekwu ha ahụbụ onye avụ ịn'ime kansụl Owerri West. Yes, eme mụ onye isi ala president. Yes, the first thing I will retire all the judges starting from Supreme Court. I got to retire from A to Z. Ọ dị egwu. Mechaa ya ma wetu onye isi INEC wetu ya machi onye avụ si ya nga. Okay, ya wụ ihe na-akọwa bụ na ị ga-eme ihe agbụrụ na agbụrụ ma ị bata n'ọchịchị. Akpa ha ga-emegani ya n'ụwa. Okay, you will continue from there. Anya chọke ya, mwetu ya onye isi INEC mesi onye avụ there, ka ahụ 2. Number 3, aga m scrap jam. Ị chere na anyị ga-atụọra gị vote? Okay. Aga m scrap jam bụ number 3 because jam bụ uru ọbara. Number 4, aga m scrap NYSC. Ogbe uru ọbakwara. Kemgbe anya ndị na sabụchara nga no job, nothing. Alawi, you never collect Alawi? Mamsa Abuga, Alawi was 33,000. Ime ego ole ọ bụ mgbe ahụ ọ na-aba n'uru? 33,000 ị ga-eji ya before ya abịa dịla sef ibirichala ego mecha expenses. So ibiri ndị ka akụkọ 77 na nda. So ga hụ that onweghị need emechakwa onye ọgba agba ibiri ndị sendịrị not ị ga-agba more than that 77,000 to and fro from the security risk ịnọ ya ime. So onweghị need I will scrap all these things. Thank you. Ya gazie kachasị na-ekpewa ịpụtala n'ụtụtụ a na-akọwara anyị na ị ga-eme ihe agbụrụ n'ọchịchị gị. Ị hụrụ elekshọn ị gaghị enwe ini ya mgbe na onye ga-enye gị ọkwa onye isi ala Naịjirịa. Ọ dị egwu kachi nwa amama anyị ọhụ n'ozi gị n'ụtụtụ a Mụnachi Anyanwụ Silvia ọsọ ya nwa ga-ekewapụta ohere ọrụ lee refinery anyị mezichaa ya iji hụ na ekewapụtakwuru gịnị ohere ọrụ na ọ ga-enyekwanụ ndị mmadụ ohere ka ha nwee ike na-atụziere ya aka. Thank you so much. Atụmatụ gị a mere gịnị dị mma. Anyị ahụ na nke gị Godson nọ n'iwu ọsọ ụtụtụ ọma Uche na Clara isi Okoroduru Ekwe dị n'Isu zibata ozi gị ọ sị na mbụ ọ ga-eme ya ka ọ bụrụ iwu na-eji igwe ọlọrọ ọhụrụ eletrọnik eziga ka okwe ntụliaka elu si wee gaa na a ga-emekwanụ ya free and fair n'ọzọ dịka ibe ya wee bụrụ ọ ga-ahụ nnọọ na ọ wụnyere ego na ngalaba na-ahụ maka agụmakwụkwọ na nke ikpeazụ ya na ọ ga-agba mbọ hụ na erere fuel n'ọnụ ego 100 naira maka 1 lita ọ sị anyị agbalịala na enwe ụbọchị magburu onwe ya gaziere gị nọ anyị ahụ na nke gị MC Baboti isi ọwa elu ụra atazibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara na-eme ya onye isi ala Naịjirịa naanị otu ụbọchị na ọ ga-ahụ na ego a na-awụfu na ngalaba na-ahụ maka ọkụ latrik na o budatara ya hụkwanụ nnọọ na fuel erere ya 1 lita 100 naira n'ọzọ dịka ibe ya wee bụrụ ọ ga-adị n'ahụ na ụmụafọ Naịjirịa
enyere ha ọgbụgbọ ahụike na gịnị n'efu. Clara Nwokeọcha ịma na obodo anyị abụ Naijiria onwe ka isi ngatụ njọ na mba ndị ọzọ mba ofesi mba ndị ọcha ịlọta obodo anyị abụ Naijiria gị mara na ọkụ ala mmụọ ahụ a na-ekwu okwu ya ọwa ebe a ka ọ nọ ama m na-aghọta ebe a ka o mere gịnị ka ọ nọ a na-atagbu anyị a na-afụ anyị briz a na-atagbu anyị a na-afụ anyị briz ile anya nsogbu ndị anyị nwere n'obodo anyị abụ Naijiria Chineke enyechala anyị ogbugbu ihe niile kama ọwụ ndị ndu anyị wawa problem our leaders wụ gịnị our problem. Ị gaa na mba ofesi na mba ndị ọzọ a na-enwecha free medical care a na-akwụcha o nwere ndị na-akwụ their citizen ụgwọ their citizen enweghị data if you want to work you work yes isimple country ọwụ ihe adịkwa mma ama m ị na-aghọta ya masị gị rụ amasị gị they will pay you obodo ndụ gị adị ara gị your data o nwere ndị na-asọ ọbụ o nwere kọntrị ga-aga ya subscription of data wụ 1 year onwe onye ga-asịkwa gị data gbọrọ ka mekwara nke ọ na-abụ nke a na-egbu anyị wayo ịsubscribe for 1 week use for 30 minutes ọgbụla and ọgbụla bụ gịnị ọgbụla. Chineke nyere anyị aka ị bọọla chi Hello, Uchenna Clever Honora. Good morning. Ụtụtụ ọma. Ọ ga-abara gị nwanne nke m. Ndewo. Yes. Uche buko o nwere report m chọrọ inye gị you. Yesterday, ụnyaahụ abara m na ịala total ịala. So, onye m ya bakọrọ mmeta ahụ chere kene na-arịtụ ntakịrị ikuku na-enye gị nsogbu ị nọ gaa n'ihu. So anyị mmiri fọ akpanwa onye nwere ute akpa nke m gaba so mbuzie nkonye nke ahụ bute na control ka m buzie akpa ọzọ ọ bụrụ nke mụnwa adamahụ ka mụnwa ya ga-esi were gaa enweta ọzọ ka o bụrụ abịa ka o bụrụ m my own. Ị ka nọ ebe ahụ? No, anọ m ị ka na-ege ntị ugbu a n'ụtụtụ a lee gbalịa zibatara anyị ozi na WhatsApp anyị nọ ikuku na-enye gị ezigbote nsogbu ịnọ na WhatsApp anyị ga-akparị ha akara WhatsApp anyị tupu anyị esi ebe a kpara mgbomgbo anyị pụọ ịnọ akara WhatsApp unu gewe ntị ị bọọla chi Uchechukwu Uche Nwagodo Etiokwe Eriokwe Kara nwa dị Samsam ya gajo borogo onye na-anụ ole ọchị Etiokwe Eriokwe nke mbụ Sochi Uche ime m president of Nigeria under one day may divide obodo a onye ọbụla ala kpuo ga-edevelop obodo ya gaa were ihe nwere n'obodo gị mechie obodo gị mechie obodo gị wute ihe obodo nwere ọyị nwere gold go and develop your place. Understand? Onye ọbụla ihe nwere meji obodo ya na onye ọbụla lakpọ oge ezuru ike the country is too big to one person to govern to be a president. The country is too big. Ebido so onye ọbụla gaa obodo gị meji obodo gị wute ihe nwere that place. Ị nwere ọyị nwere fruit or banana or tomatoes ihe ọbụla nwere use it and develop your place ka obodo aga n'ihu nụ otu uche ọkpa ma ya gaje gị nwoke ọmanụ ya gaziere gị gaa n'ihu nwaanyị ọma na WhatsApp anyị ozi nke si n'aka Ozigi Marcel ọsị Uche na Clara ụtụtụ ọma ọsị azikwana mgbede ezibata ozi ya ọsị enye ya ala anyị bụ Naịjirịa ya chi otu ụbọchị na ọ ga-ele mmanụ crude were ya kesaa ya onye ọbụla ejiri ya na-emere ihe then na ọ ga-abịakwanele ndị na-ewu ndị ndọrọ ndọrọ ọchịchị anyị ha ndị agadi ha ban ha niile ọ dị ego onye ọbụla na uche nke ya uche onye adịghị ya njọ nye ya bụ nwoke si anyị kpagharị ha ara ya akara WhatsApp anyị akara WhatsApp ị ga-eji zibatara anyị ozi bụ 07074913438 were ya ọzọ 07074913438 koodu Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya n'ụtụtụ taa mana anyị apụbeghị maka na ọ ka nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị